Igbo kene nwoke kene nwaanyị kene ihe na-emere Igbo ya na-asị m na onwe ofe anụ nwaanyị na ya adịla anyị na mma ihe ọbụla ihe akụ ihe enwe ihe ọma ya akpọ anyị ihu n'ọnwa biko o nwere ihe Jpac kwuru na vidiyo Ọmenala Igbo sị na anaghị enwe champion forever maka na bụ ife bụ ifele na-ịma nke ọzọ ebe ama ife onye ọzọ kwụsị ka nke onye ọzọ na-ebidokwa biko achọrọ m kwuru nsoro m biko ka etika akọ nne na vidiyo anụnwa ya amụta ofu ihe ma ọ bụ ịbụ na-eme biko soro na nne vidiyo ndebe anyị ekelekwa bụ unu yes afa m bụ Jpac okwu anya ọnụ biko metụrụ m aka na share buttons maka ọ dị very very important cool down achọrọ m ịtụgharị na azụ maka na esi oru wee na-abata now ịma na onwere ife na anyị Igbo taa currently onwere ife ị ga-eme taa esi na ebe ọkasị akasị na onwebughị emere eme no it's not possible especially anyị Igbo maka gịnị ekworo anya ukwu obi ụfụ nkewa na oke ọchịchọ eriere mkpụrụ obi ndị mmadụ wee rie ha ibe aha na anyịnya. That is why onwere ife ị ga-eme taa as a challenge ghara efu onye ya bịaba n'obiere gị bịa bụ ọrụ ka ha bidogodi from onye na-akpọ Hilda Basi do na ọ bụrụ onye Igbo mara achọrọ m isite from that nwa amadi a na-akpọ Hilda Basi nke jere na-esie nri competition ozugbo na-esisi nri kpam na-ewin trọfi na-ewin na-enweta ife a na-enweta n'ihe nweta eruola mmadụ 300 ebido na isi nri competition ewee sie ka e wee gbuo karịa dị giel ka ọ ya ife esi n'aka onye India onye nọ n'aka onye India more than 2 years na Guinness Book of Record ha chekwaba onye nke ha ọ bara aka onye Nigeria ozugbo just na ohu enuro eruola mmadụ 300 ebido sibe nri ka wee mee gịnị ka wee nwee obi update ka nwaghara inweta ọbọ from nri ahụ jiri esi nke otu nke ịbụọ onye a na-akpọ Chi Marine Temple nke na-arụ dibịa na ọ bụ the first native doctor bidoro wee banye na Facebook wee nyupuo efere mbụ ụwa na-akpọ Facebook onye pụtara na dibịa bara Facebook ruo 3000 abaa na ebe a bụzi update Chi Marine Temple na gịnị suo onwe ka ịbụọ nke ịtọ akwa ọkọtiwara akị ewerezie ụkpụrụ Chi Marine Temple bụrụ update bata ndị ndị wee gbuo si amadị n'anya ya na ego na-efu efu n'ọrụ dibịa ya amadị sef dibịa wee nwakwuo ndị mmadụ wee onweghị steeti tata na-aha arụ dibịa onweghị famịlị na-aha arụ dibịa igere ụgbọ okorobịa ahụ ejezi bọyị onye si ya ji ebe ya ọsọ na agwụ mara ya oruzi onye chọrọ ike ulu dan gụọ akwụkwọ ịbata na university onye gụọ first semester second semester na second year na third year ọ mapụ sị gị na agwụ mara ya kuru dan gụọ akwụkwọ na ọ bụ ha agwụ mara gị nọọ ị chọghị ike ụlọ n'oke ọchịchọ ị na-enyo ka ị mara ya ebute ike because na ifes na young boy dị 18 years 20 years arụọ dibịa rụọ ụlọ elu rụọ họtel ọyọ nke ha ịtọ nke ịnọ Disemba akwa ọkọ wee jee tii chalenji Ebini were ha na Ebini tii n'ụdị tebụl a ozugbo mee chalenji ozugbo ka atọ dị Ebini atọ dị Ebini wee tọjọ achọrọ ikwu egwu atọ dị Ebini tọjọ ewee ruo 3000 people na Facebook onye ọbụla chịrịtị Ebini ya si agha n'oche ife ya akịda ka ha wee gbuo update onweghị ife ihe eme taa sị na ihe bụ ha yes na onwe ya emegbuwe asị n'ọnụ Diamond Otechi asị ịtụgbuo onwe gị. Kedu nke m na-ekwu gafe ibe ọkwa Angela Nwosu bidoro na-eme nke asa eze nwanyị Facebook onye ba na-akpụ iyi na-abụ ya ọnụ na-akpụ iyi na-abụ ya ọnụ ozi from that place pụọ people amazi na ọ hapụgo eze nwanyị na Facebook mapụzie content creator na aga na-ekwu Angela zụọ nọ na Dubai ego karịa ụmụ nwaanyị na-agba na menopause wee ju Facebook ayo onye gbagide achawo wee kpọrọ anya gbagide achawo ike achawo gwe ọmapụo Facebook sị gị na ọ bụ eze nwanyị onye rugide gbegide abortion ya kpa nwere gosicha baa menopause ọmapụo eze nwanyị onye karakta na-ewu unyi na-esi ka ure mputu ya
onye ọrụ na-agbakọ typewriter na-enwe ego jidere na mmadụ asọmụgwọrọ ụmụ single mothers everywhere. Kama ha ga-eke unu ka Chineke za ha ekpere ha makpuo eze nwaanyị maka gịnị na ha ndị enwe osu mepere update. Kedu nke m ekwu hapụ ibe ọgwa JCM ga-eweta pin angịa da bọtụrụ wee nwa isi na ọ ga-enye ya 1.2 million a ga-eme nke a ga-eme nke a na emete ukwe ọma na iwe na-ewe guys iwe na-ewe karịrị na ihe a na-eche bụ wepụtara anyị update ka ala n'iyi ozugbo ibi na ọka nọgodo na-eme preparation ndị a ga-esi na onwe ihe n'unye ahụ mere ụmụazị bụ ekpowa wee ruo mmadụ 500 people na Facebook. Even agwafe na nke jesi ya na atọbụghị ụtọ na nke ya ha mma na ibi na ụmụazị kweziri nke ha nke a na-agbata nebe kasịrị ebe ahụ jesi ya zinta agba ya kasị ma ndị bubutere latest update na Jenụwarị ụfọdụ wee sị ọ dịka latest update a ka eji ọrụ họteelụ nke mbụ na nke abụọ o wee hịa na Facebook. Ụfọdụ eberite ha sị na nke ha ba yakata, ụfọdụ sị na nke ha ba aba, ụfọdụ sị na nke ha na-echaka mmụọ, ụfọdụ sị na ihe na ahịa nwekwara ihe mmadụ eji ngwa trọfị n'ala Igbo jie for 1 month. Very possible. The no borrow way ka ijide trọfị ihe ahụ esi na efe na ịma ka ijie n'ala Igbo 1 month is not possible. Guys ga-ala dị karịa n'iyi a ga-apịtọsị the update ala n'iyi. Ngwa na onye mkpemkpe nwa ọnụ maọbụsị amụrụ gwara unu hoo ha na papa ya bara ili ka o mee anwansi ka o mee majik mee ọgwụ na mpe nwụrụ n'ili ya ka o mee ihe ahụ mpe mere onye ọbụla akụba aka nwe chọrọ igwu ala lie onwe the boy gwuruda na n'eli onwe mgbe a na-egwu ara ụfọdụ na-asị ọ chọrọ ịnwụ ka mpe ya nwụọ na ọ bụ na nwatakịrị etoghị eto jụọ ihe gburu nna egbu ụfọdụ na-atụgharịsị ilu ụfọdụ na-eche dịsị iche agba nkịta onye ọbụla jidekwa update ejide kpa na-eche ka the boy baa n'ili ka ọ nwụọ. Now this small boy wee baa n'ili wee kpowa bonu vidio gosi ezigbo unu na ọ bara because n'ihe bara nkịta ekpere ebe gịnị ka ọ ya aza. The boy wee baa n'ili kpowa folie debere wee sị na-asị ọ bụrụ n'ili ya bara na itiri paịpụ itiri tọnelụ itiri nke a ị na-eku ume ebe a akpọpụrụ akpọpụ isi na ọbịa iwe ebe a ndị Enugu eziri wee makpụrụ wesị ha wesị mkpemkpe nwaanyị esikwa n'igwe ili wee ya akparakwa ego wee aka ọkọ nke abụọ na Enugu eziri na wee he eme a wee ruo mana 300 native doctor na Enugu ezike wee tụtụrụ karịa this boy lee n'iyi na mkpemkpe nwa jos ugbu a na lie onwe smọta jos hapụ na nwa ka o were ihe a wee kachiri out small update ya o wetere. Ndị Enugu ezike mmadụ update ruru mmadụ 500 everyday a na-egwu ili na Facebook nwatakịrị wee lekịta anya wee fụ na ihe a abụkwa na update onye ebipụta ozugbo wee kacha out wee fụla ngọrụ ule n'ọtị July 7th ka ọ ya pụta na Facebook wee gwuo mgbe enweghị Facebook ebumnobi bụ boy bụkwa na onye agụ ji wee kpọ ndị blọga sipsi gburu ana ka a na-eme vidio ebumnobi ebe ka ọ kpọrọ ofu onye eyi okombudibia ya na-agba ya n'ihu akwụkwọ emeritụ ozugbo uche ya bụ na oyeje wee kacha out ozugbo na-eposue ọha na ndị agụụ na-agụ na Facebook dị ka aja native doctor agụụ na-agụ na ekworo na anya ukwu na oke ọchịchọ na envy wee tụtụrụ update this boy na manage ka o were kpara nri wee rụọ ụlọ elu ka ibe si arụ rụọ hotel ka ibe si arụ ndị Enugu ezike dibịa line and even nke ha mezi sef ha mechara ede abụọ ya abụọ even ha mechara wee shọbere gbuo bọpụtazie even ya na-afụtazi nke the boy sef as a fake Chineke oga nothing lasts forever. What is my topic? My topic is that don't brag for anything. Only if you tata as no one the highest person. Mike Tyson when Bob world best, when Bob highest, Kita or the world best, and up get title. Killing me want to go to the man, I get killing me want to go on your never. Only if you are about that. The small go about the highest, near him, no hurry in the wind. I'm not going to see now dating them, not go about highest. Okay, no good, no untouchable, no more prank on a gare, no prank on a gare. Original untouchable, but a first
moto ọzọ ha na first moto ozugbo post ndị mmadụ sị ọ na prank a we die here atụtụrụ prank ya lee n'ihi wee batazara aka ndị Igbo wee tụtụrụ prank untouchable ji erigbo onwe nri bụọ prank ka na abụọ ka abụrụ akara ọkụ prank laa n'iyi oke ngwanye anya na ebe reality series Yambaba na nwunye na-emere onwe ha ụfọdụ na-abụ ha ọnụ abụgide ha ọnụ oru ka Yambaba jedego Lexus 350 korokoro change apartment as so di na nwunye nwere ike nọ n'ọnọdụ ta na-akọ ọrụ a na-erekọd every month adịmide ya about $10,000 $20,000 you were share na nwunye Judy wọ́n tó tọrọ update Yambaba lẹ́ẹ̀ni even as I speak to you now a lot of families are planning to start the same way Yambaba na family said because the best thing in this life only update no nke show update aga show onwe ihe shows update na kan isi ka show update ka ụwa mara ha na ihe adịzi poor gị onwe butere update a ya adị poor kedu maka ndị content creators ozugbo a na-ekwu na ndị mmadụ content creators now onwezikwa onye na-etoru wee chọ ka monetize ara page onwekwa onye na-achọzi ka o toruo no onye nweta ha 5,000 followers ọ na-agba kiti ewa na monetize ara this person na yeli shows come monetize for me ke ndị na Europe ndị na UK ke ndị na Australia come monetize for me uncle Abi come monetize for me onwekwa onye ya adazi afụ na Facebook chefuo na ndị niile ịfụ nwere ego Facebook na started 5 years ago build champion for even most of us page have 100,000 followers before a Mogadishu before monetize their account ka page gonna have 5,000 followers there's money on Facebook and the only of them wee nwa gbuo ụfọdụ na-anyụ ahụ ụfọdụ na-anyụ nsị mgbe n'elu adoration Mbaka na-emere onwe jeje na-agụrụ onwe egwu Mbaka ọgụ na-agụrụ onwe egwu Mbaka wuru ewu ma a na-aga secondary school na-emere onwe adoration ndị fara wee onye osi Mbaka aka chịkwa na out dọkwa na Mbaka ọrụ na-akwarafa Mbaka ọrụ na-akwarafa Yugos dọkwa Mbaka arụkwa na factory dọkwa na Mbaka egbukwa n'ozu na adoration a we die here fada ndị nọ na parish ha na-emepecha adoration hapụ na Mbaka na ihe a bụ nye abụ ụzọ bido adoration onye ọbụla tụtara adoration Mbaka lie n'iyi kita adoration ibu na Mbaka ga na-eme adoration Friday ndị adoration na-emepe ekezie members ọ bụrụ na Mbaka na-enwebu 3,000 members in a single service na adoration fada niile erugo 300 na-eme adoration the same Friday ekerisizi eke na aka onweghị ihe ya abụ taa ihe eji nya isi ma nwanna nke Enugu Ezike anọ nke na-aba mba na-ata na-abụzi na ihe egbukwa onye a na ihe amụrụ onye ọkụ na ihe amụrụ na-ebupụta na Facebook my brother as long as na mgbe ị ga-eji elu onwe gị na ndụ na esere ndị mmadụ vidiyo na ka edobe as record purpose my brother it will not work wepụ ihe ya emede abụghị ya arụ ọrụ because of gịnị na agbago video and ndị agbara video agbara ka epostuo. So whatever you are facing today, you must get ready to face challenges. I can face one challenge. Because TV Joshua they made a prophecy. Olu ara ka TV Joshua or the casino ebe ka prophecy. Pastor ni the way you fake prophet because na TV Joshua made prophecy oga. For the way you today how we go hanana. Lao hani na this presidential election. No na amara. We are saved by grace, and so therefore let nobody boast. Before I conclude, let me use TV Joshua as an example. TV Joshua bruzo buana na coronavirus will be held to again. Ebu harama wee dịka o wee kwụrụ accuracy ejoma wee dị. Pastors and prophets and everything onye ọbụla na-eti a na-emezi gezi ebuchakwa everything abụrụ kara awụsara ala unu wee laa unu n'iyi na prọfesi Tinubu na ọ wee mecha jee nka all the prophets dị na-ebu foul
when you do the update, Oga, hide your update. That be my topic. Hide your update if you want to maintain your trophy. Oga, hide your trophy. I remember one certain time, many state has na nwere ebe eji mmiri na mmiri abụ ebe ọkpa na ebe ekpenta nọ na agwọrịa. Ebe eji mmiri a adaghị odi mmiri ebe ha ata. Enye di mmiri ebe ha ata. Ọ gba mmiri a decide ịzọ ụzọ udi ka ọ dị, mana ọ bụ n'Enugu so mgbe o wuru ewu a na-eji mmiri n'Enugu steeti na mmiri na agwọrịa. Ndị si America wee kwụnye ụgwọ, ma ndị si Russia, ndị si Europe wee kwụnye ụgwọ, ma nke ndị Anambra ka ọ ka n'isi. Ịma Anambra ji tanka mmiri wee bịa wee ka awụrụ megide mmiri ihe, ma ndị nọ na period, ma ndị nọ na awụrụ megide mmiri Chukwu kere eke Enugu steeti na-agwọrọ onwe ọrịa secretly. Ọkụ ofu onye jiri eje nyopụ the update. Ndị Anambra jebe ala dị mmiri n'iyi, lee n'iyi mmiri ahụ wee taa ruo today n'ihe a. Mmiri ahụ n'ihi ikikutebuzi a single cup of mmiri ihe aṅụ, mana mmiri na-egwube egwu before ndị Anambra baa wee jebe ahụ wee mee ka na amị ibe a na-amịzie na apụl ile ore 3,000 bottle water like this. A ga-eji ọrụzi 3,000 mmiri na-agwọ ọrịa. Jidekere update. O nwere ilu atụrụ ọ sịrị, if rich man no take time, poor man wey dey beg go first and build a house. Ọ bụ na ifile na-enye update na ọ gị wabụ eze update, ifile na-enye update na ọ bụ the latest update, na-enye update, onye ọbụla ga-were update. Ọ bụ na ite gị time ebe ga na-adịbeghị ayọ nri eburu ụzọ rụọ ụlọ. Thank you. After my master's in Kultur, a message here. I'm a minimum will deliver this message. Share video. I don't want to see any video. I can about social because share this video. Share you like the post. You like it. I will notification. You want notification button. I see video. Please subscribe on this channel. See your comment in the comment section. Then nke kacha mkpa igbu notification gị biko asị m agbaka aka ọnụ nyama amenya bụ ife agba ọfụfụ ekene n'Igbo niile kene ihe ejere Igbo ozi anyị nwere mgbe ọzọ.